akọwalụ maka ọjị Igbo bụ ihe dị ọcha ala enyoghị enyo, ọla edo agbala aka ịghọ ihe mgbala aka ala enyoghị enyo maka na ị ga-ele anya daa ahụ. Aha Chineke mefutere ọjị Igbo a ọ bụghị ebe ọzọ o mefutere sọsọ ọjị o mefutere, o metere ma ọjị Hausa ka a na-akpọ ogworo ivi ndị ole a ndị Yoruba na-akọkwa ya o mefutekwa ka a na-akpọ ọjị ugo. Ọjị Igbo bara uru karịa Chineke ji mefute wee nye ndị Igbo saa woli da agọchi obu ha eji agọchi obu maka na onye vu ọgụ batara ibewu jiri egbe na mma gụshi ya biko solo tagworo ọjị a wala agbawa egbe na mma ahụ ya bụ ọjị a wụsara ebe ị na-ele anya anyị jikwa ekpe ekpere n'ụtụtụ o bụ na adagbodo onye ihe mba ji ekutu ogbu mmadụ, ihe mba ji egosi ịhụnanya. Onye bịara ibewu inye ha ọjị, ihe o minụbụla la amaghị obu. Onye epe ekpa na-asụ nri amaghị ihe bụ obi ma ya sụcha ya ọkwa ile ekpa saa ya kụcha ya olowe. Ihe maka ịkọwala bụ na ọjị Igbo bara uru, ada uru ọ bara bụla onweghị ebe a na-eme ihe n'ala Igbo a ọjị adịghị ịmara na eme ihe bikọtla ihe ominu bụla la alabata ihe ha na-eme. Ihe izuzu a na-eme n'ebe mbụ ịgọgworo ọjị a bife ebido mmemme niile a na-eme ịgọchi mkpa ọjị adụ. Akọwa uru ọjị Igbo bara ọ karịkwara ihe na-ahịa wee cheluwe ike gụfụtala ụlọ ụtụtụ n'ibewu iwefụta ọjị a ịsa ya iwere ikpokolu Chineke. Ihe bụ chanel usoro mmadụ ji ejekwu Chineke na ala Igbo ejekwu ndị iche maka na Chineke mụtara ndị iche adịbara onye malụ nna ya amalụgo ndị iche. So ọjị a bacha akpọkwu nna alụhụ and onye nna ya lọ ndụ ala agwọkwa ọjị na mbara eji ahụ ọ na-agwakpọ nna ọjị igochi uru ọjị abara na ọjị Igbo bụ igirigi danyi nnukwu ero. Igirigi ọdụ bụla a na-akwụ eli nnukwu ugwu maka uru ọbara sa njedebe otule debe.